ihe karịrị mmadụ 500 ndị bi n'Ọrịrị nke Kalslim obodo Agwata n'ime steeti a nke gụnyere ụmụafọ ndị mmemme nakwazi ndị agbata obi bụ ndị ritere erere n'afọ ọma nakwazi enyemaka nke Akudozuruora Humanitarian Outreach bụ otu na-abụghị nke gọọmenti nwe nke ọ bụ Chief Paul Ezenwa malitere ya bụ ohere inye ndị mmadụ ihe onyinye nke ekeresimesi gụnyere ikesara ha ọtụtụ akpa osikapa mmanụ ọpapa nakwazi ihe ndị ọzọ. Emmanuel Chibata ga-akọtọpụ akụkọ. Mmemme bụ nke a na-eme kwa afọ ọbụla bụ nke were ọnọdụ na be Chief Ezenwa ma bụrụ nke ebumnobi ya bụ inye ndị na-enwero ka ọra ha olileanya. Ya bụ foundation bụ nke ebumnobi ha bụ ịrụ ọrụ ụzọ, inye agụmakwụkwọ n'efu nakwa ịgba ụlọ akwụkwọ ume. N'okwu ya na ya bụ mmemme ka dọkịnta Ezenwa nke ọ bụ nwanne ya nọchitere bụ Maazị Alfred Ezenwa kọwara na ya bụ atụmatụ bụ n'iji fụ na ha kwụghachiri obodo ụgwọ ma nyere ụmụ ogbenye aka. Nne ya bụ onye elitere erere n'aka ya bụ Lady Bessie Ezenwa kọwapụtara etu ya bụ atụmatụ siri wee bido ma kọwaa na oge ha bidoro ya na ebidoro ya n'obere mana kịta site na enyemaka Chineke na a na-emezi ya n'ụdị dara ụda. Otu onye so achịkọba ya bụ mmemme bụ Maazị Arin Ezani toro Dr. Ezenwa maka ụdị obi o nwere ma kọwaa ọtụtụ ọrụ gasịrị na ya bụ obodo site n'ịrụgharị ọrụ ụzọ nakwa inye ụmụ akwụkwọ agụmakwụkwọ n'efu. Ndị ritere erere na ya bụ mmemme bụ Odoziakụ Amaka Moyalụ, Odoziakụ Priska Nchedo, Maazị Anthony Ibeke nakwa Maazị Ikechukwu Nwoka toro dọkịnta Ezenwa ma kpee ekpere ka Chineke gọzie ya na ezinụlọ ya site n'Ọrịrị. Emmanuel Chibata maka akụkọ ụwa ABS.